Ọkụkọ si ihe o ji etiri mkpu abụrụkwa ka ihe ji arapụ ya aka kama nọọ ka ndị mmadụ n'onu ya. Ọ dị mma. Ị na-eme mma, ị na-emerụ onwe gị. Ị na-eme njọ, ị na-emerụ onwe gị. Ndewo. Ndewo. Biko ị ga-atụrụ anyị ilu atọ ma kọwaa ya nke ọma. Okay. Onye kpọrọ okwu nni ọkwacha aka na abụọ gụwa we nni ị ga-asazi arụ. Ihe mmini bụ nkọwa ya bụ na ịkpọrọ mmadụ okwu nni ọ na-eri witi ọbịa ka o buru dị nni iyi na ọ tọrọ ụta ọ na-eri na-eri gị nwa wezi nni ị ga-ejezi betụrụ m jesa arụ ịbịakwa eribiro ya bụzọ onye kpọrọ okwu nni ka na ọtụtụ anyị na ụwa kịta bụ onye mekwara invite ma ọ bụ onye nabatara ọbịakwa ọchọzi ịchụpụ ga-achụpụ lofuzie na gụwa na ọbịa. So nke Igbo ọ bụrụ aka aja aja na-ebute ọnụ mmanụ ịnekwa ya maka ihe onye na-eme ka oge ji maa atụ ịnekwa ya n'okirikiri m ebe a efu na efu ihe m na-eme ụfọdụ ndị pụta eche na ndụ iberibe mana amụghị ọnụ aka aja aja na-ebute ọnụ mana ihe esi aka kwụta ka ọ ya eri ịgbasie mbọ ike obere before you know it. Ọtụtụ ndị a na-anụ afịa bidokwe n'obere ọ ịgbachi mbọ ike anụ afa gị. Nke atọ bụ n'ịma na ajụwa ajụjụ ihe agbafusie mmadụ n'uche ọ dịka onye ahụ amazi ha. Onye mkpara nkwa ahụhụ si ngwere bịara ya ọrịrị ihe ọ pụtara bụ na nkọwa m n'ịma na ọbụma m tụrụ ilu na nkọwa m ihe mụ a ghọtara na ya bụ n'ịma na mgbe ị na-eme ihe ka imegide mmadụ ịmara na ọ na-ewe lemedi ọ na-ewe kama so mgbe anyị ka na-eme ya ọ na-agaziri gị mgbe ọ bakfaya ga ọ nachiweru gị azụ itiwe onye nwanyị gbatara m ọsọ enyemaka ọ na-ọgwa bụ onye kparịa wee dọsara onwe gị. Ọ dị mma nne daalụ ị mere nke ọma ngwa na-ewere. Ndewo nne. Ọ dị mma. Biko ị ga-atụrụ anyị ilu abụọ ma kọwaa ya. Okay. O nwere ilu ndị Igbo na-atụ sị na anụ ji na na-akpụkpụ ya. O kwere nke ha tụkwalụ sị na onye nwere mmadụ ka onye nwere ego. Ọ na-enwetakwu ya. Ngwa nne biko kọwara ya bụ ilu abụọ ị tụrụ anyị. Nke izu m kwuru bụ anụ ji na na-akpụkpụ ya gosiri na ị na-eme mma ị na-emerụ onwe gị, ị na-eme njọ ị na-emerụ onwe gị, ime ihe ọma agara gị, ime ihe ọjọọ agara gị. O nwetara ya. Ngwa nke abụọ. Nke abụọ bụ onye nwere mmadụ ka onye nwere ego. Onye nwere mmadụ ka onye nwere ego bụ na mmadụ nwere ike onwe ego enweghị ihe niile abụghị ihe ego ga-emerụ gị mana e nwere ihe ga-eme kịta bụrụ mmadụ bịa gbakwute gị ọsọ enyemaka ọ bụrụ ọrụ mmadụ ga-alụrụ gị dịka kụrụ mmadụ jebe ụlọ ọgwụ mana ego amankụji ụlọ ọgwụ na iluzi ebe ahụ ego emerụ gị ihe dị n'ụlọ ọgwụ. Ya bụ na onye nwere mmadụ kakwa onye nwere ego and onye nwere mmadụ ahụ bụ ihe ga-emekwere gị ihe ga-ama mechie dị ya niile. Ọ dị mma o nwetara ya. Biko ọ bụrụ na e nwere onye ịma na-agba mbọ kedu ilu ị nwere ike iji si onye ahụ nne daalụ maọbụ jisi ike n'ọlụ? Onye ji gị ji mmadụ jisi ike n'ọlụ. O wetara ya. Ọ dị mma. Dịka onye nọ n'arịrị na-eri oke uju o nwere ike ọ bụrụ na di ya nwụrụ maọbụ na nne ya nwụrụ kedu ilu ị nwere ike iji si ya ka sie? Chukwu bụ ike gị jisie obi gị ike. Ọ dị mma o nwetara ya. Ngwa mee. O ji ihe nwata aka n'uwe enu o wetuo ya. Ya bụ onye ji ihe mmadụ ebe ọ bụ na ọ bụrụ onye nwe ihe ahụ emechaa ọ ga-enye nsogbu ọ ga-ahapụkwara onye nwe ya. Mgbe onye ji tete bụ ụtụtụ ya. Ya bụ na mgbe ọbụla mmadụ ji chọpụta na ihe ọ na-eme adịrọ mma chagharịa ka bụ ọgbụgbuo ụkwa ruo oge ọ daa mgbe ọbụla ihe ji ruo oge ya o mee ada eme ya n'ike.
ọkụkọ si na ihe o ji etiri mkpu abụrụkwa ka ihe ji arapụ ya aka kama nọọ ka ndị mmadụ n'onu ya ya bụ onye ihe na-eme na-eti mkpu abụrụ na ọ mara ka ọ ga-esi wee mee gwara onye na-eme ya kama na ọ ka ndị ọgbara aka ebe ma oge ruo. Ọ dị mma, mami chere aka gwafụna. Mami ndewo. Ọ dị mma, biko ị ga-atụnwụrụ anyị ilu anọ ị maara nke ọma ma kọwaa ha. Nke mbụ bụ ayụka mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ihe o menere bụ adịkwa ịbọ na ito eme ihe ọ na-aga. Ya bụ nke ahụ. Nke ọzọ bụ awa ada abụọ ọsọ efifie n'efu. Ihe o menere bụ ifu ka mmadụ bịara ihe awa ada abụọ ọsọ efifie n'efu menere. N'ihe na-eme na nkịtị ịghọta ihe na-eme gị na nkịtị agbachigba otene ọmara akọ. Ihe o menere bụ ihe mebuo ihe mekweghị na mbụ na-ekwe ka o mee gị ọzọ isi na ịmụta ihe ụkwara oge ọda menere mgbe ọ na ihe Chukwu chọrọ ka o mee ruru o mee ya bụ ụkwara oge ọda mekwe nwa